ndị be anyị mma mmanụ Igbo mma mmanụ obodo kedu ife na-eme. Phyno si na afịfịa wee gaa na amara site n'ike nke Chukwu ka ebido n'Enugu ebe a mụrụ Chibuzor Nelson Azubuike, onye nke a na-akpọkwa Phyno, onye a mụrụ n'October 9, 1986 n'Enugu steeti. Ọ bụ onye Anambra, amụọ ya n'Enugu. Childhood ya abụrụ nke ọchị. Famili ya bụ ndị na-ejishi ike na-afụ na ha nwere ego nri, kwụọ ụgwọ ụlọ, kwụọ school fees ụmụaka. Phyno echewere na ọ kara ịbụ onye na-agụ egwu. O che na ọ ga-abụ dọkịta ma a physician. Mgbe o mechara discover talent ya bụ mgbe o ji nwayọọ wee bido na primary school, wee bido kụwa piano na ịkụ drums. Ihe niile gbasara sound bụ ife na-enye obi aṅụrị. O bido nejewe anya na beats ndị enyi ya wee nete anya wee fụ na o nwee talent, wee dụọ ya ndụmọdụ wee sị ya kedu ihe mere ọmanji wee were aka egwu a wee gaba. Phyno bịa fụ na o nwee unique style na personality. Ọ bịa gụchaa secondary school wee gaa IMT n'Enugu ebe ọ gụ public administration. Ọ bịa nwee ịfụnanya ebe egwu nọ, o wee sị ka ọ bịa produce wegodu beat maka ndị artist nọ n'Enugu. Mgbe ahụ ịkpata ego na agụmegwu na-afịa arụ. Phyno tara ezigbota ahụhụ. O jishi ike nnọọ wee megide ka e wee fie anya as a producer. Ọ bịa produce nnukwu ndị o produce karị. Ọ bịakwu bịa mewe nya bụ ọrụ production n'efu. Ọ dị akpata ego, ọ dị enweta ego, ọ dị anafe ego fa adị achọkwa na ịkwụ ya ụgwọ. Ka o mechara build afịa wee zụlite afịa, o tiri onwe ya aka n'obi wee sị na ọ ga-eme ya nakwa ịfụ na egwu a na ọ ga-emepụtarịrị ihe na ya. Ka o chemechara ihe ndị echighị, ọ bịa sị ka ọ bịa gụbakwa egwu ya n'Igbo language kama ọ ga-eji asụsụ oyibo wee yasa akara aka Chukwu nyere ya. Na 2012 ọ bịa gbawa onwe ya ụzọ nnọọ Chukwu gbakarịa adọ. O mechara release ya Ghost Mode ka o wucha. Ọ bịa mezie hit song Man of the Year, Paso ya na Oseti. Na 2014 ọ bịa drop debut album ya nke ọ kpọrọ No Gods No Glory, nke bụ a massive success. No Gods No Glory abụchi egwu dịka album Oseti, Man of the Year na Ghost Mode. This album bịa bupụta nnọọ Phyno dịka big force enwe na music industry. Otu o si wee si na star wee baa into a legend. Over the years, Phyno bịa dominate wey nnọọ the music scene, release wey nnọọ album gala ọfụma bụ hit dịka Playmaker 2016, Deal With It 2019, mecha collaborate with Nigerian international artists dịka Wizkid, Burna Boy, Davido, Flavor na ndị otu ya. Phyno akwụsị ọkwa ebe ahụ. Ọ bịa build an empire nke major ambassadors of different companies dịka Nigeria Breweries, Eltai Nigeria na Tonton. O mechara bido musical festivals ka a na-akpọ True to Your Identity. Ife dị iche iche anyị nwere ike ịmụta n'ihe gbasara Phyno hiri nne. Tupu anyị jee n'ife ị ga-amụta na ndụ Phyno, otu o si wee bido ndị a wee ruo n'ụbọchị nke taa bụ na o nwere mgbe ọ nọkọta ọ dịka Enugu steeti echezozi Phyno, mana ka emecha mgbe President Governor Dr. Peter Mba batara n'ọkwa gọọmenti n'Enugu steeti, ọ bịa mezie okwu n'etiti Phyno na ndị Enugu steeti. Ha wee nwee their first Phyno Fest. First Phyno Fest a bidoro na 2024, eme ya na 2025. Anyị chee na a ga-eme ya na 2026. Ka a na-ene anya na Disemba abịa butezie the Phyno Experience, nke a sị na o nwere ike ịnọchi anya the Phyno Fest. Mana this Phyno Experience bụ nke ebubatazie na Easter 5th April 2026 ka e wee nwee ike wee nwekwa homecoming for Phyno. Ihe dị iche na Phyno Fest a ya na the Phyno Experience. Na Phyno Fest a na-eme ya na Okpara Square, mana Phyno Experience abịa bubazie na ICC, the International Conference Center n'Enugu State. Asị na maka security, ihe a ga-afụ n'Okpara Square ga-adị iche n'ife a ga-afụ na ICC, maka na ICC ga-adị enclosed, a ga-enwe ndị nche gbaziri agbazi. Mana ya bụ Okpara Square ọ na-enwe ohere for ndị bụ na fa nwere ọtụmatụ dị iche iche, ndị bụ ihe ọjọọ n'obi wee bịa, ndị bụ na fa bịa mana ọ bụrụ maka ihe eji maka ya wee bịa ka ha ji maka ya wee bịa. Phyno bịa release egwu nke na-ewu n'ụbọchị nke taa karịa, a na-akpọ Ụzọ Ịnọ. O feature Flavor na-abanye ya n'ime. Ụzọ Ịnọ bụ nke na-ewu n'ụbọchị nke taa, chọọ ewu kanarị Ghost Mode.
maka ihe dị iche iche agụrụ n'anya bụ egwu anyị ga-eji wee mụta ife. Ndụ Phyno egosigo anyị na mmadụ bụ onye kwesịrị ịdị focused, tinye isi gị n'ofu ihe, mepụta ya, itinye na nke abụọ mepụta ya, ịkọmpezi ya fanabụ gbarụ nke karịrị gị mma, mana mara amalụ na onye gị ivu up bụ onye gba last. Ọ dị mma ifelu ibilie felu kwa ọzọ ibilie, omenu na ife ọbụla ime mere iji felu na ịma mmekwazi ọzọ. Ọ bụ na ụbọchị nke taa na Ndụ Phyno akụzigoro gị ife, tinye ya na comment section. Ndewo, ka emesịa.